abịa n'ife gbasara nzu bụ nnukwu ibe dị omimi gbagoju nwoke ma nwaanyị ọwụna nọ n'ala Igbo anya bụ naanị ka esi bute ya ma nzu esi naanị bute anyị busi etu na deti mana ebupụta nzu a n'ime anyị ọ na-acha ọcha mmụọ nzu a ka ndị Igbo ji ayọta udo ya bụ na onye ọbịa bịa na be gị tata icheali ọjị tinyeli ya nzu a bụ na-egosi udo na agamniru na ịnabatara ya nke ọma na be gị oive nzu pụta dị nke anwa n'okwu nzu bụ omenala dị ọcha ma ọ bụ Chukwu mere ọ dị ọcha na ọ dịla onwe onye abụ nzu amakakwa n'okwu nna anyị kwa anyị kenekwa gị ọzọ anyị kanọkwa ebe nzu nọ like o nwere obodo dị iche iche like ndị na-eme omenala dị ka anyị si emekwa bụ ndị Bini akwa ihe gbata nzu mana amaghọ nke ike kọwara anyị ka ha si fụ ya nna anyị ukwu achọ ka inye anyị light inye anyị ife ihe gbasakwara dị nzu a maka ụmụnna anyị ndị ọzọ like ndị bụ ndị Bini